a sị na onye gbara nkịtị kwere ekwe, na onye gba nkịtị eburu ya gafee ama nna ya, mana onye ọbụla gara oku gba nkịtị ataka anụ e nyere ya na mmadụ. Ntị adịkwa, ọ bụghịkwa ihe ọbụla ị hụrụ mmadụ mere isoro ya mee. Ịma na oke soro ngwere ma mmiri, ọkọcha ngwere ọ na-ara ahụ ịkọcha oke. Dịka sị na ndị enyi ya gara ịkọrọ mmadụ ọrụ, ha akọgide n'ọrụ, agụụ ejide ha niile, ha nọrọ ala n'ukwu nkwụ na-ezu ike. N'oge na-adịghị anya dịkwa nwaanyị ha gara ịkọrọ ọrụ ka o bu nri na-abịa, ọ bịara obunye ha nni ya na-ada akpere nọrọkwa n'ebe ahụ na ọ na-ekpo ezigbo ọkụ. Ha chọọ ka ha bụsa nni ya, dịka chagwa ha ka e were nwayọ ka ekee ya ekee, na ọ bụ nwayọ nwayọ ka eji aracha ofe dị ọkụ. Ndị otu ya sị ya na nke a bụ ofe, na ya leruo anya ofe, mana nke a bụ ji porridge, na ihe a ga-eme bụ na onye ọbụla ga-eji ngaji ya bịa a na-eri ya n'ime ebe ahụ, na onweghị ihe dịka okike. Etu a ka ha niile si were ngaji na-eri nri dịka chikuru tupu ọ na-afụju ya ọkụ, ibe ya erie na ngaji atọ. Dịka chi ahụ na ya jiri aka agawa na ndị a ga-agbawanye ọnụ, esoro ha meme ka ha si eme. Ji ka o kuru tinye n'ọnụ, ọkụ ekwenye ata anya ofụma, egbupụta aga aka mma. O jiri anya ọkụ ahụ luo nya bụ ji n'ọkụ, ji esi n'ọnụ gbuchara anya akpịrị gbada n'eriri afọ. Dịka chi atọrọ ngaji ala bilie, ndị enyi ya malite chewa anya ọchị. Dịka chi ekuru mmiri lota kulie jide aka n'afọ maka na ya na ihe na-eme. Ndị enyi ahụ afụchapụ ya bụ nri ha erifọrọ ya. Etu a ka ihe mgbu dịka chi si wee malite. O rigide n'ọgwụ ọ naghị ekwe ọgwụgwọ, ma ọgwụ bekee ma ọgwụ Igbo. Onye pụta ore nke ya, ma mmiri pọpọ ọ ṅụchana, ma mmiri awolowo ọ ṅụchana, mana ihe na-ebe ka na-ebe. Nke ka njọ ọbụla naghị ekwe ya tie ihe n'ọnụ. Ọ gaala labụ asị na ọ bụ ọsa, ọ gwọgide n'ọsa, ọsa ekweghị ọgwụgwọ. Ọ bolie ya ebe a ka chi anaghị amatazi onwe ya. Iri nri ya bụ ratụ ịhụ dịka chi ọta ahụ maka ọ naghị eri nwalizi nri. Ka chi ala n'echiche na-eche ma ihe ọ laana na kansa. Ọ gaala abasị ya na ọ bụ kansa na ọsa ngwala anụ mba. O wee ruo otu ụbọchị, o wee gaa n'otu famasi nọ n'akụkụ ụlọ ha, kọwara ha ka o si eme ya na ihe labụ kwuru. Ha ewere zusa kapsụl nke ndị Codex Health Service Limited mepụtara, gbara anya nye ya ọṅụọ. Ọ dị ya ka onye awụrụ mmiri oyi n'ime ahụ. O wee kweta onye iri nri n'ụbọchị ehihie ahụ. Tupu ọ na-aṅụrụ ya bụ ọgwụ abalị anọ, ihe mgbu niile ahụ enweghịzi nke ahụ. Site ka mgbe ahụ ruo taa, o nwere onwe ya. Gee m ntị, zusa kapsụl na-agwọ ọsa n'ụdị ọbụla, ma ndị ike ya ma ndị na-acha ọkụ n'obi. Ọchawa n'ọkụ ebe ịchọwa nzu ị ga-aracha, mbakwa chụkwa anya ọsọ ụkwụ eru ala taa. Gaa na famasi ọbụla nọ gị nso, jụọ ha maka zusa kapsụl nke si n'aka ndị Codex. Ha ga-enye gị ozugbo. Ọgwụ ndị NAFDAC lechara maka anya gị utu, nye ya NAFDAC nọmba ozugbo. Ọgwụ a nọ na steeti Imo, Anambra, Abia, Lagos, Abuja, Maiduguri, Yobe, Kano, Rivers. Gaa na famasi nọ gị nso na steeti ndị a. Onye famasi ọbụla chọrọ ka ebutere ya ọgwụ a, kpọọ akara ekwentị n'ebe a ga-ebutere gị ozugbo. Codex Drugs bụ ọka ibe. Cheta na ọ bụ onye kwu ebe ọ na-aga agwa ihe ọ ga-ekwu ma o ruo, maka na ọ bụ mmọnwụ na-amaghị ala ka mmiri na-ama. Ntị adịkwa, ya gazie.